si na bụ Chinemeze maka ndị na-achọ ụwa n'ike jikwalụ ya nwayọ maka nọchụ n'ike na ana n'ike ịma na oji nwayọ ada alụ arụ ezi oyi ụba si na chi o ezi oyi ụba si na chi bịa n'ụwa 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 ana m agụ ụwa asị m na ụba si na chi o nwanne m ụba si na chi o onye na-achụ ego jiri ya nwayọ maka na ụba si na chi bịa ego a na-enwe enwe ego si na chi o enyi m ụba si na chi bịa n'ụwa o ji nwayọ ada alụ arụ jiri ụwa nwayọ maka na ụba si na chi bịa agbaka m bọbụ ego nli jiri ụwa nwayọ enyi m n'ụba si na chi o maka ndị na-achọ ụwa n'ike ana m agụ n'okwu unu jiri ụwa nwayọ ma ndị olu oyibo ma ndị olu ugbo jiri n'ụwa nwayọ o ji nwayọ ada alụ arụ n'ụwa onye ndidi n'elu n'isi anyị jiri ụwa nwayọ maka na ụba si na chi o mbọ niile na-agba n'ụwa agbasa mbọ n'ụwa kwa agbasa mbọ echekwala ọnwụ ụmụ ụwa jiri ụwa nwayọ egwu m bụ egwu ndụmọdụ ka m na-agụ ụwa onye achọ n'ụwa n'ike maka na ọ bụ Chinemeze onye Chimeleze ga-abụ ije ụwa si n'akara aka ụmụ ụwa onye achọ n'ụwa n'ike jiri ụwa nwayọ emesịa n'ụlọ ọga dị mma maka na ọ bụ Chinemeze onye omeleze na ọ bụ onye ahụ ga-abụ lesenu Igbo na-atụ n'inu wee si yo n'ụkwalụ oge ya ọtaba ya bụ ife nnekwunu ụmụ ụwa jiri ụwa nwayọ ị na-achụ ego jiri ụwa nwayọ ma ụmụ agbọghọ bịa ma ndị na-achọ di asị m jiri ụwa nwayọ ụmụ nwaanyị yo ndị nụlụ dị kemgbe mana fe mụtara nwa jiri ụwa nwayọ maka na Chinemeze onye Chimeleze ga-abụ n'ọnụ iji ụwa si n'akara aka nke Chinyere onye ọbụla n'ọnụ iji ụwa si n'akara aka ezi oyi ụba si na chi o ezi oyi ụba si na chi bịa n'ụwa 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 ife na-agụ ụwa ka onye ọbụla n'ụlọ onu ka anyị jiri ụwa nwayọ egwu m bụ ego ndụmọdụ ka ọ bụ na onye na-eme n'ụwa jiri ya nwayọ na-emesịa n'oge dị mma ụmụ okorobịa ka anyị jiri ụwa nwayọ
na Chukwu ekesigo mmadụ kezi onye ife ọ ga-abụ n'ụkwa n'oge ya ọda asị m onye achọ n'ụwa n'ike ejine maka nsogbu na-afụ enyi tụkwasị obi na Chukwu ọba si na chiyo ọ bụ chi na-emeze ọba si na chiyo ọ bụ chi na-enye ego ọba si na chiyo chi na-agọzi mmadụ onye osi na ọgadị gadị ejikwa na ndị ifụlụ ọgaranya si ka ịchụba ego n'ike jiri ya nwayọọ maka ndị Igbo na-ekwu wee sị agbazi onye ife eji abụ ọgaranya lọsị ka ọ bụla ogbenye ụmụ ụwa jiri ụwa nwayọọ na ọ bụ chi na-emeze mgbe ogonye lụlụ ọchake ịma na aka dị ekpuchi ọnwa emenu mana n'isi ga-abụ eze ụmụnne m ka anyị jiri ụwa nwayọọ n'elu ụfọdụ ndị mmadụ agụchara akwụkwọ ma fe nwere ọlụ enyi m jiri ya nwayọọ maka na Chukwu ekesakwa oyibo wee nye ya mmiri ọṅụṅụ emesi ọ ga dị mma ụfọdụ ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa fa na-ebe akwa ịkpata ego mana ajụjụ na-ajụ ndị mmadụ ọ bụ gị ji ụwa n'aka enyi m ịmala ife chi ga-abụ echi dị ime ọkwọlụ nwa n'azụ o nwere onye ma ife chi ga-abụ n'ụwa o nwere ike ọ bụla onye bụ ụzọ emesi ọbela azụ ọkwa ka ije ụwa si adị ndụmọdụ na-enye ndị mmadụ onye ọbụla jisi ike ọbụtọ mba ịtọ emesi ọ ga dị mma enyi m ọ bụ na ị na-agba mbọ gbasie mbọ gị ike ka ụmụ mmadụ mara onye ịbụ na-anụ ezi oyi basi na chi ezi oyi basi na chi bịa n'ụwa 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 ebulu m ịgba mụ ka nje bagụla eriyo ka nje zute n'odokunu oke nwe onye ọ ga-adịlị mma oli ego na ụkọ ego na mmadụ ka eji eje obodo Honorable Engineer Julius Nwammel ka mụ Chukwu Emeka odogwe kenekwa m yo SA to the Governor Chief Willie mmadụ abụrụ Chukwu Obianọ Executive Governor Anambra State on Works Projects Monitoring odogwe kenekwa m Chinemeze Kizizi n'Enugwu otu Aguleri odogwu bịala iyo Chinemeze odogwu ọkwazi mmadụ ka eji aka onye mela na-ekwu ya Chinemeze zoyi na-ekene m onye ọ ga-adịrị mma ịgba mụka na Aguleri yo ka nje zute odogwu nnukwu mmadụ nnukwu alụsị Comrade Chinedu Obidigwe former special advisor to the governor on political matters Akomachidaka odogwu onye ọ ga-adịrị mma nnukwu mmadụ na Aguleri ofu nwe jikwala na-efi Chinedu Obidigwe nnukwu mmadụ nnukwu alụsị agadi ekpuchi ọnwa odogwu onye ji gị ji mmadụ anje nuke n'odogwu mmadụ ka eji eje mba ịgba ka anyị na-aba nọ na ndo ka anyị ga-ezute n'odogwu onye ọ ga-adịrị mma Chidonatus nwa aja mma oke nwa mmilo na ndo akpa mbọ na ịmalome akpa mbọ na iso bilinu akpa mbọ oli ego
n'oke ego akpa mbọ ya bụ distributor Goko Cleanser Worldwide Okwazialo Director Ajadon Pharmacy Nigeria Limited CEO Triple A Hotel and Suites na Asaba Ekeneme akpa mbọ nke bụ onye ego n'ute ego eze ọmụ obodo n'ọlụ anata m ụmụ eribe anyị ka ndị ozute n'odogwu funwe ji kwela n'efi ọnọdụbụla onye kwele nwụda anọ ịlarị bịaliyo oke nwa na ịgadiyo oke ome bịaliyo onye ji gị ji mmadụ odogwu Ekeneme nnukwu mmadụ nnukwu alụsị ebulu m ịgba mụnụ ka ndị ozute n'odogwu oke nwa na ịgadiyo ọ bụzi onye ka na-ekwunu tineduwedetu nọ akụmweri bịanụ akụ na-Ekeneme onye ọ ga-adịlị mma ezigbo onye ka jọ nwanne mma anọkwa m ụmụeriyo ka ndị ezutekwe na oke nwa onye ọ ga-adịlị mma n'obodo ọ bụzi onye ka anyị na-ekwunu pastọ Jimovedezu nọ ya bụ nwanne ya pastọ je nke ọma onye ọ ga-adịlị mma pastọ na-Ekeneme onye ọ ga-adịlị mma daalụ ya bụ ezigbo ọkwa aka m pastọ Jimovedezu nọ pastọ je nke ọma ịgba ka je ebe nọ na ndo ka je zute n'oke nwanụ onye ọ ga-adịlị mma dogo onye mbosi izizi Chigozie Nwachukwu Emeka onye ọ ga-adịlị mma obele ịda na-Ekeneme ịda kolokolo onye ọ ga-adịlị mma gị bụ youth president ndị na ndo niile obele ịda na-Ekeneme nnukwu mmadụ nnukwu alụsị ịda bịalị anaba m Enugu steeti onye zute odogwu onye njeje mba Iseti nwe ogbonna perfect bịa perfect na-Ekeneme onye ọ ga-adịlị mma electrical engineering perfect na-Ekeneme odogwu n'Enugu steeti perfect bịalị perfect nwa mama ndị na-alụ ọlụ dị mma anyị na ọgbụ mmeri aje zute odogwu onye eje mba ịma n'obodo ọbụla nwere ndị pati dị ebube aje zute n'odogwu nụ Chifu Eje onwe ekwevi bụ na-eche ndo bịalị ya ọ bụ niile eche ndo eche odogwu aka ekpuchi ọnwa onye ọ ga-adịlị mma ọ bụ na-eche ndo bịalị aka na-eme ọgọdọ alụ ọgbọ bịa lotem ebulu m ịgba mụnụ ndị zụta nọ nwanne m besi nwadụ maka ọfọzọba na-Ekeneme gị bụ ọzọ nwugo n'aka oyi m ọ bụ Chinemeze nwanne mmadụ daalụ ọzọ nwugo n'aka ngo kacha aka ego onye ọ ga-adịlị mma ebulu m ịgba mụ nnaba na ọbụ mweri ka ndị ezute n'odogwu nnukwu mmadụ nnukwu alụsị onye anyị ji aba mbanụ onye ọ ga-adịlị mma Honorable Basil Nwewoba ọchịla zụba onumekene gị ọchịla Igbo niile ọchịlị na-Ekeneme ebulu m egwu m njebe Enugu steeti ka ndị ezute n'odogwu onye ọ ga-adịlị mma Igwe bike nwa afọ Igwe biko n'umekene gị ego n'ụkọ Igwe sefa bịa kenele Igwe sefa kenele Igwe bike nwa afọ bịa kene ego n'ụkọ onumekene gị onye ọ ga-adịlị mma Manuel Nwoya Igbaku n'ozibịalị Igbaku daalụ onye ji gị ji mmadụ Igbaku na-Ekeneme eze Yoruba si na
chi bịa n'ụwa ezi oyi ụba si na chi bịa n'ụwa ezi oyi ụba si na chi bịa n'ụwa ezi oyi ụba si na chi bịa n'ụwa ezi oyi ụba si na chi bịa n'ụwa